oke mmụọ ji maka m were mee ihe asịsị emeleme. Obi n'igwe ji maka m were mee ihe asịsị emeleme. Hụ na hụwo ije lọvụ m, ọkwụ na hụwo ije lọvụ m, mụ na chi. Obi n'igwe ji maka m o were mee ihe asịsị emeleme. Oke mmụọ ji maka m were mee ihe asịsị emeleme. Hụ na hụwo ije lọvụ m, ọkwụ na hụwo ije lọvụ m, mụ na chi. Ebube eluigwe izuru oke, izuru oke n'ebe m nọ. Agụ nke Juda n'izuru oke, o izuru oke n'ebe m nọ. Apata na-eku nwa izuru oke, o izuru oke n'ebe m nọ. N'etiti ahụ siri ike ka ị na-egosi m onwe gị, ọ dịghị chi ọzọ anyị nwere, izuru oke n'ebe m nọ. N'etiti ahụ siri ike ka anyị na-akasị m obi, o ọ dịghị chi ọzọ anyị nwere, izuru oke n'ebe m nọ. The Lord can do what no man can do. The Lord can do what no man can do. Jehovah Mo, the Lord can do what no man can do. Jehovah Chineke na ga-eme ihe ahụ nyere mmadụ omume. The Lord can do what no man can do. Jehovah, ọ dịghị onye dịka gị o Chimu, ọ dịghị onye dịka gị o, onwego onye dịka gị nna, izuru oke n'ebe m nọ. Agazuole m ụwa niile o eze m, onwego onye dịka gị o, ọ dịghị onye dịka gị nna, izuru oke n'ebe m nọ. Ịmama gị ekweghị m rapụnụ gị, ịmama gị ekweghị m, ebere gị ekweghị m rapụnụ gị o, ịmama gị ekweghị m. Chineke ma ịmama gị, onye na-eme mma ịmama, apata na-eku nwale, o Chukwu ezinụlọ m, ọkwa gị ka anyị ji alọta na nrọ, ihe kwuru ka anyị ga-eme. O Jehova Shamame, ịmama gị ekweghị m rapụnụ gị, ịmama gị. Jehova Mekisedek, ịmama gị ekweghị m rapụnụ gị o, ịmama gị. O ji nwa eme ọgọ, ịmama gị ekweghị m rapụnụ gị, ịmama gị. Chukwu mmesoma nwa m, ịmama gị ekweghị m rapụnụ gị o, ịmama. Odumeje jodu anya hala, ịmama gị ekweghị m rapụnụ gị, ịmama gị. Onye dị ebere mee, Jehova m, onye dị ebere leyi, ụmụ na ezinụlọ m na-ekwu, ịmama gị ekweghị anyị rapụ gị, ịmama. Anyị na-asọpụrụ aha gị o, ihe ọma i mere anyị ya ka mma. Jehova Mekisedek, ịmama gị ekweghị m rapụnụ gị, ịmama gị ekweghị m. Amara m na chi m ga-eme, ọ ga-eme ya ka obi dị m mma. Amara m na chi m ga-eme, ọ ga-eme ya ka obi dị m mma. Ewo, mara m na ọ ga-eme,
ọ ga-eme ya ka obi dị m mma. Amara m na chi m ga-eme o, ọ ga-eme ya ka obi dị m mma. O doro m anya na ọ ga-emere m ya o, ọ ga-emenụ ya ka obi dị anyị mma o. Amara m na chi m ga-eme, ọ ga-eme ya ka obi dị m mma. Chi m o, amara m na ị ga-eme ya ka obi dị m mma. Amara m na ị ga-eme ya ka obi dị m mma. O mewo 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 ya ka obi. Ọkpara Chineke, o Chioma na-eme mma o. Jehova emewo ya ka obi dị m mma. Onye nwe m imewo ya ka obi dị m mma o. Imewo ka ọ nọchiwa m le. Chukwuma ahụ onwe gị ihe na-apụghị mere m. Nna m imewo ya ka obi sọ m ụsọ o. Bịanụ lelee Chibe emewo ya. Ndị o mere mma bịa kelee. Ndị ọ gwọrọ ọrịa bịa kelee o. Jehova lekwa aka m n'elu Chukwu o. Ihe ọma merela anyị nọ na-asọ anyị ụsọ. Ọkwa gị jiri nwa wee jaa anyị mma. Ọkwa gị jiri ego wee jaa anyị mma. I mere anyị si n'ọnwụ wee pụọ. I were ọṅụ wee nye ndị gị o. Jehova lekwa aka m n'elu o. Jehova anyị na-achịrịrị gị aka ekele. Thank you, Jesus. Thank you all for watching. As you continue to watch our program, God will watch over your family. Amen. God will watch whatever you do. Wherever you lay your hands upon, you shall prosper. Because we are serving a living God. Yes, and because He is a living God, everything in your life will be alive. Every dead bone shall receive life now in Jesus' name. Amen. Thank you for loving us. Thank you. God bless Thank you. you. This blessing is coming from this wonderful family, Chief Imo's family. We are transferring these blessings to your life. To you, receive it. Receive it. Take it. You are blessed. You're You are blessed. You're blessed. We love you all. Love you. Bye bye. Bye.